Igbo ekene m ọnụ. O nwere ife some boys na-adị a complain. Va bịa va na-asị since ọ kpatara ego ọ dị ekwezi pik call m, ọ dị enyezi m time. Onye ọ na-ekwu maka ya ife a bụ somebody ya na-eso wee too, ma ọ bụ somebody ya na-eso wee go school, ma ọ bụ onye ya na-esi ofu village wee bịa. Your friend while growing up, oruzie ka ọ kpataziri ego ọkọ gị, ọ dị ekwezi pik call gị, ọ dị achọdo mmekọ gị, nothing at all. Mana o nwee ife ya jụọ onwe gị, jụọ onwe gị oge gị na ya nọkọrọ anọkọ, kedu ife ụnọ kpa, kedu alụ eto, kedu ife contribute. All these things ka ị kwesịrị na-ajụ onwe gị before you complain. Ngwa gee ntị. Ụfọdụ n'ime unu na-abụ unu nwa oyi gị na ya dị na mma, oyi gị na-eso wee too, akpatazi ego ọkọ gị, ihe n'anya ọfụma o nwere ike ọ bụ gị ka ọsọ ya ka o si bụ gị. Big man ọbụla adịghị achọ onye na-ayọ ya ego mgbe ọbụla. If you are 20 times in a month, ya ego nna nkwa ka o si dị, hey nna ya agụ na anapụkwa family nwanne nwere ike ibite 50,000, nwere ike ịchọta 100,000. Hey ugwu unu meme na spy biko help ọnụ m, eji m 50,000 just ọ ka inyezi m 300 ka m complete ya 350. Ife niile a my guy ịbịa tomorrow ọ dị gị ka ọ ya anabata gị, ịkpọ ya na fon echi ọ dị gị ka ọ ya azaghị. O nwere big man na-achọ onye na-awa ya isi because asị big man big trouble. Onye ọbụla bụ big man nwere nsogbu bụ n'isi. Don't feel that na big man enwere nsogbu. Big man nwere nsogbu karịa even gị nwana onwe gị na-ejiri ego, and you coming to table your own problem all the time bụ additional problem ka ị na-etinye ya n'isi. Mgbe ọ bụzie na ọ kọọ gị, ọ bụrụ na since ọ kpatara ego ọ kọọ m, since ọ kpatara ego ọ dị ekwezi ebu call m. My man, ka m bi gị uche now. Ọ bụrụ na ị nwee iji ego, ife ihe emedebe bụ iya na-atịrị ya alo things to invest in, more business that will bring more money. Ọ ife ihe na-eme. Ọ bụrụ na ife ebe a na dị mma, egwu ya sị ya na na-adịkwa mma, ọ dịkwa ọnụ a na ọ dị mma na iyi ego ya. Ụmụ ife dị ona onwe anything to contribute to his wealth. Na ọ bụrụ ịbịa ribie ya eribie, no, ọ bụrụ ịbịa ribiga ya oke, ihe a contribute ka onwe ife na-arụ. Big man ọbụla akpọ na phone ji speed dive ọkụ ọla afọ, onye afọ na-akpọ nwere something to contribute in his life. Ọ bụrụ ihe ego, ọ bụrụ ihe ego, o nwere ihe a na-akpọ mmadụ enwe prestige, nwegodi ya nwee ugwu. N'ugwu bụ nkwanye. Ọ bụrụ iwu na ihe akpata ego bifo enwe ugwu. Eziokwu na ị na-idiri ego, mana ọ bụrụzi ife ọyị gị nwoke ahụ nwere ego ịyọbi ya ego, ọ ya eme chutee ya aka mgbe ọbụla ịbịa sị hey na this guy na ngwa gị egodi ntị. Mee imagine ọ bụrụ na ọ gị ji ego na onwe ọyị gị nwoke a na-akpọ polycarp bịa na be gị kụọ aka, ịjụọ kedu dị ife a, asị gị na polycarp. Hey ezigbo ọyị m, ịbata polycarp batara ụnọdụ a na hey nna ụgwọ shop m emekwana na spy anyị na-akwụ 550,000 mana ejiro m ego, o nwere ife nchọ ime ọ gasị ọfụma, biko na ọka ịchọtụ 550,000 ka akwụ ụgwọ shop. Odogwu weta the money, polycarp nara ego na je solve all problem. Ọ bịazikwa ọzọ, ọ bịarozi ọzọ, ọ dịbazie orukwe mbọsị ọzọ akụ aka na gate gbọgbọgbọgbọ. Kedu onye na-akụ asị na polycarp? Big man si polycarp kwa ngwa nsogbu adị ọbata. Polycarp burukwa another problem bịakwa na nwunye m mụrụ nwa na hospital kịta na and o ji si yes mụọ nwa na doctor say na ya akwụ 400,000. na my guy onwe ka o si dịrị m kịta, enwe ike ịchọta ume 400,000 mmenye achịkwa gị ya. Iweta 400,000 nye polycarp naba, ọ dịbazikwa mgbe ọzọ bịazikwa echekwa na onwe ife ọzọ polycarp na-abịa. Polycarp bịa ruo gwa m hey nna nwanne ndị be m enwekwa ife ya iri, biko ihe ebitu 50,000.
my guy, ọbụ mụ bụ big man na nyesịa gị 50,000 ahụ ịkụ aka na gate mbọsị ọzọ ayara m emepe gate. I will not open it because all the very very bad na ị check on somebody. Ị chọrọ ịma ka onye ahụ si ebi, ka o si eje, ka o si abata. Sọsọ mgbe ije echeta onye afọ bụ mgbe ị nidiri ego. Ị nidi ego, ịkpọba ya na phone, ịbịaba na be ya. Ọ dị very wrong. I will avoid you if I'm the person you are asking for. Asa na atọba ụtọ si wepụ ahụ. So my guy, ọ bụrụ na your big man friend na-emega avoid, ọ gị nwa ka ọ dị ara i retrace your footstep. Mara na ị na-emetekwa ka ị dee emete. Ọ bụrụ na ebe a na-ayọ debe ka big man nwee ike ka na-afụ gị as a friend and not a beggar. Ekwusikwa m ka ọra m n'ọnụ maka ndị ya asị na my big man friend na ọ rapụgo m maka na ọ kpatago ego na anọzi m level ya. Ọgwa ma ije nọrọ level ya. My guy, the only way to keep all your friends in this life bụ nke ị nwe ezuoloyi. Let your own be enough for you. Then all your friends will still be intact. Maka gịnị na onwere onye na-awa isi, onwere onye na-enye nsogbu. Nke ị nwe ezuolo gị, onye nyezie gị, my guy, were ikene ya. Ọ bụrụ na ị chọọ keep a relationship with a big man, you have to check on him. Maintain day-to-day activity. Ma na-maintain friendship, maintain ya na-maintain si ike. Onwezie ka o si daptazie, ọ bụ na ị na-ega anya n'aka nri n'anya n'aka ekpe. Onwere ka o si dị. Ekwazie nna nwanne ife dị ono ya dị possible. Ọ bụ na onye ikene, ọ bụrụzi a daily activity, the big man will avoid you, my guy. Ekwusikwa m Odogwu n'Igbo ya bụ afa m. Ebe ị nọ bụ N.T.I TV, ebe a na-ekwu sọsọ eziokwu, etu ọ bụla eziokwu a si wee dị, anyị ekwu ya ma kwuo ya ọfụma. Ịghọtago? Na-esonyekwara anyị mgbe ka emesịa.